Akwụkwọ ọpụpụ isi nke 30. Ị ga-emekwa ebe ịchụ àjà isiri ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Osisi agakị ị ga-eji mee ya. 1 kubit ka ogologo ya ga-adị, 1 kubit ka obosara ya ga-adịkwa. Ihe nwere akụkụ anọ ha nrata ka ọ ga-abụ. Kubit 2 ka ịdị elu ya ga-adịkwa. Mpi ya niile ga-esite na ya. Ị ga-amachita ya ọlaedo na-agwa ya agwa elu ya na akụkụ ya niile gburugburu na mpi ya niile. Ị ga-emekwara ya mpempe ọlaedo gburugburu. Mgbaaka ọlaedo 2 ka ị ga-emekwara ya n'okpuru mpempe ya. N'elu ihe akụkụ ya abụọ, ị ga-eme ha n'elu akụkụ ya abụọ. Ha ga-abụkwa ọnọdụ ịnara mkpanaka eji ebu ya. Ị ga-ejikwa osisi akakị a mee mkpanaka ahụ. Ị ga-amachitakwa ha ọlaedo. Ị ga-etinye ha n'ihu akwa mgbochi nke dị n'akụkụ igbe ihe àmà, n'ihu ebe mkpuchi mmehie nke dị n'elu ihe àmà ahụ, ebe m ga-ezute gị. Erọn ga-esurekwa n'elu ya ihe nsure ọkụ na-esi ísì ụtọ eji ụdị ụtọ dị iche iche mee. Kwa ụtụtụ mgbe ọ na-edozi oriọna ka ọ ga-esure ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Mgbe Erọn na-eweli oriọna n'etiti ehihie na anyasị ka o surekwa ya ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Ọ bụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ na-esure n'ihu Jehova mgbe dum ruo ọgbọ unu niile. Unu ewerela ihe nsure ọkụ na-esi ísì ụtọ nke ala ọzọ maọbụ aja nsure ọkụ maọbụ onyinye ịnata ihu ọma sure dịka aja n'elu ya. Unu awụsịkwala aja ihe ọṅụṅụ n'elu ya. Erọn ga-ekpuchikwa mmehie n'elu mpi ya 1 ugboro n'afọ. Site n'ọbara aja mmehie nke mkpuchi mmehie ka ọ ga-ekpuchi mmehie n'elu ya 1 ugboro n'afọ ruo ọgbọ unu niile. Ebe nsọ kachasị ebe nsọ niile ka ọ bụrụ Jehova. Jehova wee gwa Mosis okwu sị, mgbe ị na-agụta ọnụọgụgụ ụmụ Izrel dịka ndị a na-agụkọta n'etiti ha si dị, ha niile n'otu n'otu ga-enyekwa Jehova ihe mgbapụta banyere mkpụrụ obi ha mgbe ị na-agụkọta ha, ka ihe otiti wee ghara ịdị n'etiti ha mgbe ị na-agụkọta ha. Ihe a ka ha ga-enye onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtaworo nọ. Nkera shekel dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Shekel bụ ọgụ gera. Nkewa shekel ahụ bụ aja mbuli a na-ebuliri Jehova. Onye ọbụla nke na-agabiga n'ebe ndị agụkọtaworo nọ site n'onye gbara 1 afọ wee gaba n'ihu, ọ ga-enye aja mbuli nke Jehova. Ọgaranya agaghị enye karịa, ma ogbenye agaghị enyebikarịa. Nkewa shekel ahụ mgbe ha na-enye aja mbuli nke Jehova ikpuchiri mkpụrụ obi unu mmehie. Ị ga-anarakwa ego mkpuchi mmehie ahụ n'aka ụmụ Izrel nye ya n'ofufe nke ụlọ ikwu nzute ka ọ wee bụrụ ụmụ Izrel ihe ncheta n'ihu Jehova. Ị kpuchiri mkpụrụ obi unu mmehie. Jehova wee gwa Mosis okwu sị, ị ga-emekwa ite ọsịsa mmiri. Ọ ga-abụ ọla. Ụkwụ ala ya ga-abụkwa ọla iji saa ahụ. Ị ga-etinye ya n'etiti ụlọ ikwu nzute na ebe ịchụ àjà, tinye mmiri n'ebe ahụ. Erọn na ụmụ ya ndị ikom ga-asa aka ha na ụkwụ ha site na ya. Mgbe ha na-aba n'ụlọ ikwu nzute, ha ga-asa mmiri ka ha wee ghara ịnwụ, ma ọ bụ mgbe ha na-abịara ebe ịchụ àjà nso ije ozi isurere Jehova àjà ọkụ ịbụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ. Ha ga-asakwa aka ha na ụkwụ ha ka ha wee ghara ịnwụ. Ọ ga-abụkwara ha ụkpụrụ mgbe ebighị ebi, bụ ya na mkpụrụ ya ruo ọgbọ ha niile. Jehova wee gwa Mosis okwu sị, gị onwe gị kwa, chịrị n'onwe gị ụda niile kachasị mma, mee nke na-eru eru, nnu shekel na ọgụ 5, na ụda sikamon. Nkewa ya bụ ọgụ shekel 10 na ọgụ 210, na ụda kalamus ọgụ shekel 10 na ọgụ 210, na akasia nnu shekel na ọgụ 5 dịka shekel nke ebe nsọ ahụ si dị, na mmanụ oliv 1 hin. Ị ga-eme ya ka ọ bụrụ mmanụ otite mmanụ dị nsọ. Mmanụ otite na-esi ísì ụtọ asụgwara asụgwa bụ ọrụ nke onye na-asụgwa mmanụ otite na-esi ísì ụtọ. Mmanụ otite mmanụ dị nsọ ka ọ ga-abụ. Ị ga-ewere ya tee ụlọ ikwu nzute na igbe ihe àmà ahụ.
na tebụl ahụ na ihe ya niile, na ihe ịdọba oriọna na ihe ya niile, na ebe ịchụ aja nke ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, na ebe ịchụ aja nke aja nsure ọkụ na ihe ya niile, na ite ọsịsa mmiri ahụ na ụkwụ ala ya. Ị ga-edokwa ha nsọ, ka ha wee bụrụ ihe nsọ kachasị ihe nsọ niile. Ihe ọbụla na-emetụ ha ahụ ga-adị nsọ. Erọn na ụmụ ya ndị ikom ka ị ga-etekwa mmanụ wee doo ha nsọ ịbụrụ m ndị nchụaja. Ị ga-agwakwa ụmụ Izrel okwu sị, mmanụ otite dị nsọ ka nke a ga-abụrụ m ruo ọgbọ unu niile. Ọ bụghị n'ahụ anụ mmadụ, ọ bụghị na ahụ mmadụ ka a ga-awụkwasị ya. Unu emekwala nke dị ka ya n'ọtụtụ ya. Nsọ ka ọ dị, nsọ ka ọ ga-adịrị unu. Onye ọbụla nke na-asụgwa nke dị ka ya, ma ọ bụ onye ọbụla nke ga-ewere ụfọdụ n'ime ya tinye n'ahụ onye ala ọzọ, a ga-ebipụ ya n'etiti ụmụnna ya. Jehova wee sị Mosis, chịrị n'onwe gị ụdị ụtọ dị iche iche, staks na ọncha na galbanum bụ ụdị ụtọ, ha na frankincense a na-agwaghị agwa, ha gara n'ọtụtụ. Ị ga-eme ya ka ọ bụrụ ihe nsure ọkụ na-esi ísì ụtọ, mmanụ otite na-esi ísì ụtọ asụgwara asụgwa, bụ ọrụ onye na-asụgwa mmanụ otite na-esi ísì ụtọ nke etinyere nnu, nke a na-agwaghị agwa, dịkwa nsọ. Ị ga-esukwa ụfọdụ n'ime ya ka ọ dị irighiri, were ụfọdụ n'ime ya tinye n'ihu ihe àmà ahụ n'ụlọ ikwu nzute, ebe m ga-ezute gị. Ihe nsọ kachasị ihe nsọ niile ka ọ ga-abụrụ unu. Ma ihe nsure ọkụ na-esi ísì ụtọ nke ị ga-eme, unu emerela onwe unu nke dị ka ya n'ọtụtụ ya. Nsọ ka ọ ga-adịrị gị n'ebe Jehova nọ. Onye ọbụla nke ga-eme nke dị ka ya, ịnụ isi ya, a ga-ebipụkwa ya n'etiti ụmụnna ya.